Isi Finotex Empowement Foundation Chief Ifeanyi Anachu na ekesago imerime akpa osikapa ukwu akwa na ego nyere ụmụnwaanyị ajadu na ụmụnwaanyị ụwa na-atụ n'ọnụ si kansụl oyi na aya melụm. Ụmụnwaanyị ndị ahụ gbakọrọ na Christ Deliverance Ministry Nteje wee nata ihe onyinye ndị afọ enyelufa. Kirie ka ya bụ mmanwụ siri wee gbaa. Chief Anachu na kwuru na n'afọ 17 gara aga na otu ahụ bụ nke gbagidere n'amụma ịkwụrụ ụmụ akwụkwọ ọ na-enweghị ka ọha ha ụgwọ akwụkwọ ma rụkwa ọtụtụ ụlọ dị iche iche nye ndị na-enweghị ụlọ ma kwụkwa ụgwọ ụlọ ọgwụ ụfọdụ ndị na-enweghị ego. Chief Anachu na nọrọ n'oge ahụ kelee aka na-achị steeti a bụ ọkammụta Chukwuma Soludo maka amụma ọrụ obi ebere ọ gbagidere iji wee nyere ndị mmadụ aka na steeti a. Ọ gbakwunyeziri na nkesa nri na akwa a na-ekesa kwa afọ bụ nke bidoro na ụmụnya wee garuo na obodo ndị ọzọ gbara okirikiri n'okpuru ọchịchị Oyi bụ nke o kwuru na Oyi nakwa aya melụm na-eketa oke ya. O toro onye na-anọchite anya Oyi na ụlọ omeiwu steeti a bụ Honorable Innocent Ojike nakwa onye nnọchite anya ọzọ bụ Oriakụ Morin Gwatam maka ezi nnọchite anya ha na-anọchite okpuru ọchịchị ahụ ma kwukwezie na mbọ ha na-agba bụ nke bụ ngọzi nyere ndị mmadụ. N'okwu nke ya, onye nnọchite anya Oyi nakwa aya melụm na Federal Constituency bụ Oriakụ Morin Gwatam kwere ndị obodo ahụ nkwa na ọ gaghị agharịpụ ha n'ihi na ndị obodo nke ya bụ ndị mbuze mere ịwa bụ ndị o kwuru na gọọmenti etiti etinyewego anya ịma ihe a na-emere ha. Onye nnọchite anya Anambra East na West n'ụlọ ndị nnọchite anya bụ Honorable Peter Anekwe kọwapụtara obi aṅụrị ya n'ihe Chief Anachu na-eme ma kwezie na ndị nnọchite anya Ọmambala Region na ụlọ omebe iwu etiti bụ ndị ga-eṅomi akparamagwa ahụ iji wee weta mmepe n'okpuru ọchịchị ha. Ndị ọzọ kwuru okwu na mmemme ahụ bụ ndị gụnyere Chief Elochukwu Gwatam, Chief Imanweke nakwazi Chief Mmadu. Ụfọdụ ndị ritere erele na Finotex Empowement Foundation bụ ndị gụnyere Nkechi Obika bụ onye si Ọmụọ, Uju Okonkwo, Morin Obiade nakwazi Jane Nwoye bụ ndị nọrọ n'oge ahụ kelee Chief Anachu ma yọọ Chineke ka ọ na-agọzi ya na-aga n'iru. Onye pastọ n'ụka Christ Deliverance Ministry Nteje bụ Maazị nakwa Oriakụ Ugwu nọrọ n'oge ahụ kpere imerime ndị niile bịara na mmemme ahụ ekpere.